Any chief priest again, I said it in open heaven, right? Yes, sir. Any chief priest that feel that he have connection, or he have money, or he have people, or he have power, let him or her televise the dead body of anybody again. I will deal with him or her in the way that his village will never recognize. Amen and amen. Ndewo gị onye ọma na-ege ntị ma na-ekiri ekiri. Ebe nọ ugbu a bụ na sim.ha asịrị FM. Onye gị na ya nọkwa taa bụ 042 Solex, onye akụkọ ụwa. Ngwagere akụkọ nke ji wee bịa taa. Onye ụkọchukwu na onye isi ndị ụlọ ụka Zion Prayer Movement Outreach bụ Evangelist Ebuka Obi ekwuola wee sị na oge erula mgbe ya ga-achapụtara ndị dibịa niile anya ọkụ bụ ndị dibịa niile na-ebupụta ozu mmadụ n'iru akwụkwọ efere mba ụwa wee na-akọwa na ọ bụ ndị arụsị ha gburu egbu. O kwuru nke a n'otu ọgbakọ dịka ọ na-ezi ndị na-eso ụzọ ya ozi na ya bụ ụlọ ụka bụ ebe ọ nọrọ wee kọwaa na oge erula mgbe ha ga-akwụsị ya bụ ihe nke ọ kọwara dịka ara nke na-agba ụfọdụ ndị dibịa n'ala Igbo na nke ikpeazụ a. Dịka o siri kwuo, a sị na ya ga-alụ ya bụ ọgụ na mmụọ ma lụkwa ya na mmadụ wee megide onye dibịa ọbụla ọzọ ga-anwakwa anwa wee buru ozu mmadụ wee pụta n'efere mba ụwa. Ọ gakwara n'iru wee kwuo na ọ bụghị sọsọ ndị dibịa ka ya ga-alụso ya bụ ọgụ, kama na ya ga-alụso ndị niile na-agba mgbere ụka bụ ndị ama dịka bloggers n'olu bekee, ndị na-aba n'ime ọhịa wee na-eme ndị dibịa ahụ ya bụ ihe onyonyo. A sịla na Solex sị, kama lere onyonyo ya. You know, just community, silent is a crime. Have you ever seen me before calling somebody's name? I've never finished preaching Bible, talk less of calling somebody's name. I don't have the time. And most of those people that call me, that normally call my name and say negative thing, spiritually, I'm leaving them. Physically, I'm also leaving them. If I want to deal with them, do you know how many of them, the other day, one Navy man called me, I got somebody speaking against him in threat fair. They locked him for, I was even the one that said, begged for them to leave him. I don't like intimidating people. I have never gone to police. I have never had a court case before. Personal court case, like Ebuka will be having a court case. But if you go to court today, I have more than 100 cases in the court. 100 cases I have in the courts is people's problem. Those that have been intimidated, I will always send lawyer with other connection. They will bear them out. Pay money. But personally, I've never had any case that led me to court before. Amen. Amen. If you ask Barrister Patrick Chukuma, he will tell you how many people he has bailed out on my account. If you go to Federal High Court, Mikeja, Abuja, everywhere, Ebuka is most of orphans. Most of them, the organ intimidated them. I will always send lawyer to bear them. But me personally, I've never had any case before that my problem lead me to court case. So for you people to see what we're doing, I think it was 3 days ago. One of the media persons showed me a video of one chief priest televising the dead bodies of our people. When I saw this, to me, it was so disgusting. You know, the highest respect you can give to a dead person is to open ground and put the person. True of us. Our people respect the dead. That is why you will see some people, they don't travel home, but when their father died, they will go home. You will see some people, their house cannot be painted, but when the person died, they will go and paint the house, which is not good. But our people are doing it. True of us. True. Now, when I saw the video, I felt so bad. How do we get to this level that somebody will die? You carry the person to shrine in the forest. Every day, the chief priest will on phone, Facebook, telling the world, look at this person.
container man batago, and forgotten that those people are somebody's husband, somebody's brother, somebody's sister. No matter how bad anybody may be, onye ozu obula nwere onye nwe, and onye obula nwere anwu nwere ndo de wute. Because I have also taken this one up. Any chief priest again, I said it in open heaven, right? Yes, sir. Any chief priest that feel that he have connection, or he have money, or he have people, or he have power, let him or her televise the dead body of anybody again. I will deal with him or her in the way that his village will never recognize. Amen and amen. Amen. Everybody knows that I don't look for trouble. All these people that are calling my name, I know what to do. Them one phone call, their people will not even get them out, because government will hold them physically. If I want to do them physically, spiritually, I know what I can do. But oki kane kenolo, and the onye buru one ne aburo dogu. That is why most of the time, Umaka Igbo ne mi he. Umu Igbo ne arem sometimes bahanketi. But I think he's getting enough. He's getting enough. Anybody that believe he have money, or he have connection, or you can face these millions of Zionites worldwide, these millions of people worldwide, or you have money more than us, or you know governors more than us, or you know senators more than us, televise the dead body of anybody again in your shrine. I'm not going to honor. Mana okaramo bine I nwere chuku. I nwere mado. I nwere ego. Most of those people you hear that deity kill, those people are the one killing it for deity. Why you are televising the dead body is to be chasing cloud. Somebody showed me that video. You know, I'm not in Facebook. Most of things happen on the Facebook I don't watch. And I'm in Facebook. All those pages you always see, Evangelist Ebuka, most of them, 99% of them are fake pages. People open in my name. But sometimes my media people show me. When I watch this, I saw about 3 cops. I will deal with you legally that you will prove to me if your shrine is a mortuary and if your shrine is a cemetery. And you will prove to me what right you have to claim that you kill somebody. St. Paul says if you must boast, boast with the Lord. We already moved. Some governors are already contacted. Some senators, most of them come here. Most of them come here for prayers. Mama de be a case in Ebuka or commissioner of police or IG. Mama be a case in Munangije. I'm a man up to honor. Oye cheat to honor with Chukutuba or mother. When you feel you have connection, we will tell you you don't know anybody. From Ebony Marcosek and Kanye Bidoro. Then you don't know to what is happening in our land? Even if your deity kills somebody and you feel that your deity kills somebody, must you be televising it all the time? Can you respect in any young? Oh, ne mebrozu ozum onya no de ko bo nko cape. Oye mezukwa again. Why did be many hi? Why chief minister many? Amara moye mochi beri ozo. Agwa me na mbe na abu nwere kebe okay. Oh, because na mna like it very simple. Yem chori deal but ndị na sponsor ha. Ka ahụ moye na sponsor ha. Iji brozu nwanne mmadụ taba na ime ọhịa every day. And most of those bloggers that are televising it, if I say it again, as I'm going to deal with the chief priests, I'm going to deal with those bloggers. Ọkụikirichala ya bụ ihe onyonyo. Onye ụwa gị onye negara akụkọ ụwa m, ịmarala na etu anyị si eme ya. Ọ ga-adị anyị nnọọ ezigbo mma ma ọ bụrụ na ị ga-edere anyị ebumnuche gị etu isi hụ ya bụ ihe nke ikiriri ugbu a na ngalaba okwu ka anyị mara uche gị n'ihi na uche onye adịghị ya njọ. Daalụkwa gị onye na-eso ebere anyị esonye. Ekelekwa gị onye asị gị jide ka iji. Onye asị ya jide ka o ji ịmara na nke o ji kacha mma. Gị taa bụkwanụ mpụ ị na-ahụ ihe onyonyo anyị asị gị nnọọ. Onye gị na ya ka nọkwa bụ 042 Solex, onye akụkọ ụwa n'iru akwụkwọ efere mba ụwa.
ya mere ọ bụrụ na ka m mere dị gị mma n'obi nwanne, biko ọ bụ na Facebook na Instagram ka ị na-ahụ onyinye a, pịara m folo. Ọ bụ na YouTube ka ị na-ekiri ya bụ ihe onyinye, pịara m sọskraịb ya na mgbịrịgba anya n'akụkụ ka ị nwee ike na-enweta ihe onyinye ndị ọzọ nga na-ewetara gị n'ọdịnihu. Ọ bụ na Twitter ka ị hụrụ ya bụ ihe onyinye, pịara m folo. Ọ bụ na TikTok itikere m folo ma atọ ọkụma. Igbo ndị ọma njem ọnụ, Igbo mụrụ nze mụ ọzọ, ekelekwa m unu wee na-asị na ọ ga na-adịrị unu niile mma o. Ise ngwanụ tụsawara m ihe onyonyo a na-atụsara m ya bụ ihe onyonyo na apịrị maka na share button ya mara gị mma ezigbo mmadụ. Udo dịrị unu.